trendybeats.com. Chief Honorable Vincent udobi aka dunu kofia no na awaji ya abulebeli fe o ndi nnukwu mmadụ ya abịa special guest ya abịa His Excellency Charles Chukwuma Soludo from Anambra State. Bam onye ọzọ bụ ndị Igbo ji wee bilu nnukwu mmadụ ndị Igbo ji wee bilu bụ Prince Engineer Eze Ezigbo ndụ ka nna agwa Why? Ateze n'ukpo ya ka nna agwa yi agwantina agwanti ya dị opulite ọkụma otu ga wo de beji ya na-eme bụ mmegana nwana asị na Chief Francis Omezilibe Maybe I just tell you. damalu ụlọ ndị ọcha ebe anyị na-agbalị Ebe a na-akpọ amị nọ. Ezigbo comedy. Ezigbo ya ka ebe ọ si adị. Ife dị mma. Anụ maka awanji a. Ịnụ maka dị awanji. Ọ ya dịkwa egwu. Ọ ya dị ezigbo egwu. Ike duru ka ọ ya dị wee mee. Mụ na Chief Samuel Nweke ga-esokwa wee bịa. Onye owu ọra kilo. Obi Iftedun. Emi ya, ịmụ onye a na-ekwu. Wite ọkụ akị ahụ Brother Chinedu Nwankwo the Living Stone. Na ịmasịkwa amasị. Mmiri mana agba n'okwute. Wow, direct. Ọ ya dị egwu mbọsị ya. Onye bụ na akụsịsa ya abịa Akụchukwu na Liokan. Onye bụ na ọ ya abịa. Akụ ya nọ ya mụ na ya eso self. Ime nke bụ nke, lọọ ike dị nnukwu ọfịa. Si onye ọbụla abịa ba n'ọ nabata si onye ọbụla ọ na kọmpandụ benni ya na Iftedun ka a na wee waji. Ka anyị jewe n'obodo ka na-egbu ọgụ. Ibe anyị ka na-eche ka anyị jewe. Ịma na nna akọwa this man. Ya ka anyị rụwa na. Nna akọwa ya. Ezigbo ya jewe na. Mba ihe mụ na ya ma nsọ. Anyị bata ka anyị kọọla ịka. Agwa ngwa n'onwe ebe anyị na-akala. Mbata mma akọọla ịnya. Anyị na-ebu kọọla ịka ife niile ka mmelesi wee mee. Ma mmụọ ya agbada na ịzacha na ijele. Mmụọ dị iche iche ya abịa. Igbo. Anyị bata ka anyị kọọla ịka.